ke ihe nnanụ asị na Njideka nwunye Gozie Okeke jee nụgha di ọzọ. Asịzikwa na Gozie nọ na-echi esinsi ka a na-tighete ka anụbakwa di na nwunye. Amara na onye ọ na-plan na-eche na achọghị ịnụgha di ọzọ. Gị na nwunye gị so okwu ọ na-be nne ya, ọ bụrụ na ị kala ekele ya, ị nwekwa ike ije iri ya. Ọ bụrụ na ị na-echetụka nwaanyị yọọ gị, nwoke nwekwa ike ọ bụrụ na ị kala ovu nwunye gị ije kpọnata ya ihe ọnya. Mana asịzi ya na ụlọ na-echie ka ekpedo ka isi na-echie. Ị mara na ugbu oge nwee plan otegonu fasịlị okwu ahụ, otego aka. Afụkwa m Gozie mbọsị ka ọ bịa na-asị I go talk, I go speak. Nsị ha ọ na-egwuli di egwu, ọ na-egwuli egwu ka ọ gịnị? O kwere m nghọta. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka nsi wee na-ewetele unu ozi ọma ka emesịa nụ.